Nnewi unu mara mma. Nnewi unu mara mma. Nnewi unu mara mma. Nnewi unu mara mma. Ala Nnewi. How some ala Nnewi have some Nnewi mara mma. Nnewi unu mara mma. Nnewi unu mara mma. I know. Imoro ko si we dele. Etu o si we dele nkita abro ko si we dele. Achọpụta Nnewi ga-emụrụ nwa ọfụ. Kedu ife ji znat? Na ọbụrụzi Nnewi ka ịkpaka na tanye niile. Pari onwe go. Parikwa onwe go. Eleghị iji ajụ m ewu ma ọ mụrụ nwa. Afọ m ka obi si dị gị mma nnọọ. Ị na-agụ egwu n'ezi anya n'aka na-enenezi Nnewi. Oh. Ebe a ka isi ya na-abịa. Anyway, ị gada aghọta. Because asọ onye ọ na-eme omume na-ebu obube. Onye ọ na-emekwere na onyinye. Onye a na-achị ọchịchị ya wota nna ha achị ugbu. Ana m eje Nnewi. Ịma obodo Nnewi amaka. There are so many philanthropists juru na Nnewi. Ha ka nkọ ihe m jiri gaji oye pieces. Ịbanye na Nnewi. Onye na-enye ibe na-enye. Ha nwere mmụọ eji enye nwanne fife. Onye Nnewi nye gị ife taa ịtụbara Chineke mma. Ọbụkwa ụmụnne ndị agara nye gị na-apị aka. Nnewi hụ gị n'anya, ha hụrụ ya ala gị. Ụmụ na-asọ osikapa nwaanyị Nnewi. Ahụ eji iko siga mmanya. Thank you. Ana m eje na be ndebe Jidefor na nwaanyị nke midwife. Ke nọọsụ for 38 years. Suzy Jidefor aka mmiri jụrụ oyi. Ebe nwaanyị ahụ jụkata ịmakwa mmiri a jụrụ oyi akpọrọ ya bụrụkwasị na ọnwa afa ndị mmadụ ga-awụnye pụta ọzọ afa mmiri jụrụ oyi bezie wuru mmiri kpọrọ ọkụ onye ka mmiri jụrụ oyi for real. Nwaanyị di ya hapụrụ for a long time ago mgbe ụmụaka ka nọ secondary school empty handedly. Mgbe ụmụaka ka nọ be secondary school di wee hapụ ya wee nwụọ. Nwaanyị si no, instead of me to rely on husband's brothers ndị ga-awa ha nye gị nke ha anaghị the other one. Yes, no, she took up the bull by the bull. Mụ na gị na-enwebe nsogbu. So onye bụ ife n'Igbo ka onye ọbụla na-aghọta. Kparị onwe m English ọla ịhụrụ m sọpụrụ hie agụtara m ya n'ime akwụkwọ. She took up the bull by the bull. Jaka kpọrọ ụmụ ya zụba ha zụgide ha zụchasịsị afa n'akwụkwọ wee nọgide nọọsụ rụọ ya for 30 something years. Ụmụ ya wee si ya mba mma ịgbanigo anyị niile abụrụgo odogwu anyị niile abụrụgo mmadụ. We want you to put into stop to this your work. Nọrọzie ndụ nọrọzie n'ụlọ ka iribe akụ ụmụ. Onye a bụ gịnị? Ọ nọ n'ụlọ eri akụ ihe kwesịrị ịkpọ ya na ebido n'oge bụ enye biya penshọn. Deme ya ụmụ ya na-enyezi ya penshọn. Ụmụ ya na-enye ya penshọn obodo na-enye ya penalty. Ya na-agaziri ya abara m ọhịa ahụhụ karịrị n'ime ọhịa igige ịmakwa nwa ya nwoke ụjọ kparị ya. Nwa ya nwoke ewu onye ke kpọrọ m na phone call nke dị ọkpara nke nnekwu na nke gbara obere nwere obi mmadụ obi mmiri onye na-enyere ụmụ ogbenye aka ogbe philanthropy ihe ọwụwa. Austin Emmanuel Jidefor nke onye bụla eziokwu ọ bụrụ ndị a na-ebiga ndụ ụgha nke onye bụrụ eziokwu ha gara ịza aha ha zaa aha ego ha zaa aha eriri ụta aha atọ ụtọ mmadụ pụta ya dịka ihe ọ zara n'aha. Chọrọkwa ka m gwa gị enwere nwa ya nke ọzọ ka ịbụọ nwanne nwoke kwenụwụ ajala aja Nwamobi nwanne anyị niile ga-afụ na Nnewi taa ha nke ahụ ezigbo mmadụ ọ kara ịnụ nwanne nwaanyị nke Ada mana ọ dabara nwanne nwaanyị ruo ebe ahụ ha si the first day akpọrọ ya ga nga nwanne nwaanyị were egwugwu ụra baa ga n'ụmụ ụlọ ote wee kowe ụra for the first day ọ bara na that family bụrụ ya jebe nga ahụ gaghị kwuru na afọ ihe nọ n'ọbara ada akpa ya aka baa ga nga ha si were ụra gị gwọtụrụ nwaanyị ulu nwaanyị nọọsụ eleli anya so onye nwere philanthropy ya nwanne m nwaanyị na obu ọrịa a na-akpọ philanthropy ya bụ ihe utu jere ya agwọghị anụ ọrụ ote gwọla onwe ya ihe mere eji lụọ ebe mama ha ajala ajọla m gịnị ka ajala aja apụta ọ na-agbagharị around na-agbagharị nsị ya don't worry mbịarute Nnewi na birthday mama gị tata ị ga-akọrọ m ihe ajala aja apụtara enwebeghị onye ma ihe ọwụ naanị ya ma ihe ọ zara n'aha taa bụ ụbọchị ukwu taa bụ ụbọchị ọṅụ ụbọchị niile abụrụ ịkwa akwa taa bụ ụbọchị ọṅụ ụbọchị niile abụrụ ịkwa akwa eziokwu mana kezi ịmana na mgbe jem na-ewu mụrụ nwa ife Igbo ka na-atasịkwa ka ife iji eme
Oh, ọwụ ihe ndị a. Ịmanụ Ezinne Suzy. Asị nwaanyị gara na medical woman. Asị ka mgbe ahụ ọ gbara bido medical na ọ dị eji ahịhịa na-egwu egwu. Mbụ ya bụ Suzy. Ma ụmụ ya ahụ mmiri jụrụ oyi, ọ dị eji ahịhịa na-egwu egwu. Ụmụ ya na nwa nwoke wa ajala aja na aja ọpara na-ewukwanụ ele ahịa Austin. Austin sị m mgbe ọbụla ịfụ mma ha ya ga na-ata ụkasị, ọ na-ata olugbu, ya ga na-ata olugbu, ọ na-ata ọha, ya ga na-ata ọha, ọ na-ata ntụrụkpa, galik, name them. Moringa ori eri aṅụ ya aṅụ ka mmiri. Nsị mba na ebe ọ wụọla na ebe o jiri aka ya ma onwe ya nwọta ahịhịa. Nne m ọma amakpụrụ n'ime ọhịa. Gasị na ọ na-ata vegetable nkezi ijiri ibutezie nri ewu ọ bụ ewu. Ha ncha niile nwere ihe ha na-arụ n'ahụ. Because you have not discovered it, you gotta aghọta ya. Ata akwụdị m ya maka na ụwa agaghị organic. Ọ wụ organic na ihe ụwa gala organic. Organic. Ezinne ma ifu nwaanyị ahụ ọka dị ka nwa aka mụrụ ọfụ. Agwa gị ahụ n'ọdụ ịma nkwete. Tata bụ nri ewu ọkwọsị ya wụ mama vegetable. Ọ ga-ata ahịhịa taa kwete. Ahịhịa niile nọ n'obodo na-agwụla etu ka m ga-esi ebu ya aga Nnewi taa. Ọkwasị m esi ala ekwu. Ebu m ya agaje Nnewi. Enwedị ihe ekwutere. There is no word about it. There is no word about it. Ebu m ya agaje Nnewi. Ahịa Chineke sị mama. Ibu na-eje Nnewi. Ifugo dị mmadụ ebu. A na-ekwu ọ dịka. Ụdị ọkpụlịkpọ birthday dị etu ụdị. Onwe ka isi wee takwunye m sị m ma gị na-amụkwa na-akwadokwa o na anyị ga-eje Nnewi o. A sị na m ezuru oyi n'ụzọ ebe a isi azụ ụlọ pụọ gị bụ nwoke ajọ nwoke. Isi azụ ụlọ pụọ jebe Nnewi. Ana m esi otulu ụlọ nne gị apụ. Ana m esi m ọnụ ntụpịa nne gị apụ. M gaba Nnewi ọ gbasara gị mụ na gị nwere Disemba pụọ. Kedu ihe gbasara gị gbasara Nnewi? Ajala aja ime onye ọwụ. Ama m onye ọbụ. Austin ime onye ọwụ. Ọ bụrụ nwaanyị mụrụ nwa na-amarị ya nụ. Nwaanyị ọbụla na-eje n'ụlọ ọgwụ na-amụ nwa na Nnewi. Mmalụ Suzy. Mmiri oyi onye ọbụla amalịa. Ama mmiri oyi. Ị ga-ama mmiri ọkụ n'abalị m. Ma ga-eshiri m n'ihu na get up behind me were mma gbupụ. Anyị ejesigo Nnewi. Tim n'ihu pọ biko. Anyị ejesigo Nnewi ka ọ ga-esi je. Bịa ka ị gafelu. Ị na-aga na ke mmiri jiri oyi. Ọkụ ifu gị bụ nwoke. Ịgba njọ. Gụrụ onwe gị gbara njọ. Ịgbalụ njọ nke gị. bịa ka ije nụnụ. Mụnwa ị chere iso m aga Nnewi ka ị ga medita m oyi. N'ọwụ nne gị kọwụ nna. Ime onye ajala aja awụ. Ife a dịka ọgbakọ ụmụ nwaanyị. Ọgbakọ ụmụ nwaanyị. Anụ ọfịa ka ị gbara kapụsụ ga zogbere m nwaanyị Chineke dịrị ndụ. Si ya mere m ebe dide. Ụmụ ya na-eleta ka ị ga were nzọgbu enyi mba. Ka nkọli ife mgba n'ụkwụ n'aka Suzy ka anyị mụtara ya. Ife gbara iche na nke mgba n'ụkwụ na nke Suzy na-eyi mgbe ọ bụ nọọsụ na nke ya na-enwu ọcha. Suzy kụziri anyị na ịpụta anyị nwee prekọshọn. Anyị yiri sefti shuu maka imerụ arụ. Na kapụsụ. We have safety. Onye bụ sefti. Ị ga-aga na road safety. Ngwa bịa ka ị gafelu. Bịa ka ị gafelu. Lekwe m anya o. Mara amala na akwa ka ịma. Lekwe anya m agwa gị. Mara amala na akwa. Akwa ije kpecha green. Ama egburukwa gị ka nga mburu n'ibu. Ma atọsịsị ya ọgọgọ wụsị ya na n'ebe a. Enweghị ihe afọ. Gịnị ka ihe afọ ị na-afụ bịara bifọ? Ịma na ana m adị ready for fight mgbe ọbụla. Ana m adịkwa ready for fight. Ọ bụ isi wee chi ya mụ na ya eme ya. Malụkwa amalụ na Nnewi gị na-eje. Osikapa nwaanyị Nnewi ahụ ejikwa iko siga amụ ya. Ma gị pụọra m n'ụzọ na. Pụọra m n'ụzọ o. Asị m ị ga-agafelu. Pụọra m n'ụzọ o. Suzy awụkwa onye nsogbu. Suzy kwa nwaanyị obiọma. Ụmụ ya niile okwu ụmụ ogbenye ka ha na-eleta. Burukwa nsogbu gị ugbu a ga-akwa ebe ndị ara ibe gị nọ ga-akwa gara ha betide. Abụ m nwa ogbenye nso achọrọ m ije. Ngwa pụọra m n'ụzọ. Ma gị pụọra m n'ụzọ. Ịmụ asị gị bịa gafelu. Ị na-achọ onye ga-egbu gị. Ezinne Suzy ndụ ịhụnanụ na nkata ala ndị ala. Happy birthday. Tupu m egbuo mmadụ dọwara gị na birthday. I don't want to commit murder because you are already a mother. Ewu mother, Ezinne ka ewu. Ezinne happy birthday. Happy birthday. Biko naragodo happy birthday ka ejide. O nwere ike mgbuzie mmadụ nọrọ na nga eme birthday gị. Pụọra m n'ụzọ na. Lekwa ihe nri. Kọma wepụ ụkwụ n'elu ihe nri. Ị gara m aka n'ukwu. A ma achịrị gị ka ahịhịa na ugbu a chepụrụ gị Suzy ya ata gị ka vegetable. Suzy ga-ata gị ka vegetable ha maka one.
Hamaka o. Hamako. Ele habla maka, igletu. Hadala miko. Igo na ya dubi gide meme nezi. Iko ga ga na ewi ojo. Nwakpota afifia. Ayo ka mkpota nke no na ya. Pote. Suzy, ị ga-atabụrụ ahụ na vegetable. Akwa asọ iwu nwata ahịhịa. Asị iwu vegetarian. Iwu lepego. Organic woman. Iwu igu. Ma akwụkwọ akpọ. Ma akwụkwọ unene ogiri isi. Tata. Ị tabụrụla ahụ na weekend. Nga ijeje na bego. Ngwa. Gịnị ka ị ga-enye ya? Ahịhịa dị n'ọfịa. N'ihe ọma niile o mere anyị mgbe anyị nọ na Anambra maka ihe dum o mere anyị ka anyị bịa nye gị ekele. Otito dịrị ya. Dịrị onye? Nya? Onye wụ nya? Happy birthday, Mom. Suzy, happy birthday. We wish you long life and prosperity. The Bellamora. You are a role model. Yes. We have heard a lot about you. So many women are talking good about you. I buy an oral. And your sons have said a lot about you. So we also join our hands together to say a lot about you. Happy birthday, Mom. Happy birthday, Suzy. Happy birthday. Okay. Yeah. Now for now. Yeah. Happy birthday. It's not bad. And this celebrity here. Happy birthday To you. Let's go. I'm gonna say